Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Tata bụ orie, asị nke orie tata mara anyị mma. Fọma meela anyị n'iru n'azụ n'aka nri n'aka ekpe. Si na anyị gboo na anyị ebutekwa n'ife ọma. Ife anyị ga-ele bika na-abịala anyị nke yele anyị agbara anyị ọsọ. Si na onye chụba anyị ya daa. Onye ọbụla si na anyị kwụrụ ọtọ ọkwatuo anyị n'ọsọ nye abụ eze ga-akwụ ọtọ, asị ma nakwa ya ada. Si na anyị ejere obodo n'ala obodo, anyị azụ ka afịa mana anyị ya na ka afịa. Onye fụ anyị lọta nwa ya nwụrụ ọzọ nkwa ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụkwara onye ọrụ dịka nnukwu nwanyị. Isiokwu nji maka ya wee bịa tata bụ maka ụchụ mmụọ gbalụ. There is negative energy from entities of powers. Ngwa ngezie m ntị ọfụma. Mmadụ gbaa gị ụchụ, ọ na-adị ize ịsa, mana mmụọ gbaa gị ụchụ, ọ na-afịara ịsa. Kedu ife na-akpata mmụọ ji agba mmadụ ụchụ? Nke mbụ bụ ikwe mmụọ nkwa imere ya, ọ na-agba ụchụ. And ụchụ nke a na-ewekwa isi. N'i na-achọ nwa, ijekwuru alụsị. Alụsị biko, ma mmiri a biko nye m nwa, ihe ha na m nwa, mụcha nwa oto, ewelu m ebini bịa kene gị, ewelu m ewu bịa kene gị, ewelu m efi bịa kene gị. Mmụọ wee nyezie gị nwa, ichefuo, ijebezi ụka, cast baba anyị dịwa, ichefuo. Nke mbụ bụ na mmụọ ahụ ga na-achụ gị, eso gị, agba gị ụgwọ. Ka ihe ị ga-eji wee ma na mmụọ na-agba gị ụgwọ? Problem upon problem, problem upon problem. Ihe nwe joy, ihe nwe peace of mind. Be it in your business, in your marriage, in whatever you are doing, you will not have peace or struggling. Ọ na-apịawa gị azụ. And don't just forget na ọ bụrụ sọsọ gị nwa ka ọ na-eme, ma nwa ahụ o nyelu gị, ọ ga na-atọmenti ya. Mgbe na-ajụ, kedu ka mmadụ Chineke kere eke ga-esi wee dị this selfish? Ijekwu mmụọ wee yọọ ya nwa, onye gị nwa. Ịchọzi mgbe nkwa ikweli ị ga-emezi ya, irepentizie ejebe ụka. What will it cost you na iwere ife anwa ikwere ya na nkwa peacefully weghachili ya? Even if ịchọzi ịga ebe ahụ, ịgabazi ụka gị, iwe jiri gị, mana ka ife ya cost gị na that thing na anwa gị na mmụọ irichi wit mmụọ ahụ, isi ya na ị ga-enye ya ma ọ bụ na onye gị nwa. Kedu ife ọ ya ewepụ gị n'arụ na iji nwa ya were that thing je nye ya? Ịwabala mmụọ anya, o wee gbaa gị ụchụ. Ụchụ nke ada asapụ ya asa. Anụmanụ amalụ na so mgbe ụfọdụ ijiri mmụọ ọgwụ egwu, mgbe imecha the self na-achịta azụ, ọsị mba na ị ka ga-ata afụ. Okay, malụ. Nke a bụ nwaanyị. Nke ịbụọ bụ ụchụ mmụọ eji wee gwube ngwuru na-agba. Ụchụ mmụọ eji wee gwube ngwuru na-agba na pass from generation to generation. Enwelu ngwuru ya apụta, asị na nwa ọmụmụ adịrọ be ha, mebi na amụọ nwa nwoke na ọ na-anwụ, mana na-enwe okoro eto eto na be ha. Mana amụọ nwa ọbụla, nwa ha anwụọ, ndị nna ndị bụ isi ngwuru wee jekwuru ofe arụsị, wee kwe ya nkwa, wee dọtuo ya n'ezinụlọ, na-enye ya ọjị na mmanya. O nwere ka a na-echi ụzụ mbọsị a ga na-egburi ya ọkụkọ, na-asịkwa ụmụ ahụ na-enye anyị protect bakwa ha, umebekwa ha nka ka agaba n'iru, ngwuru a na-aga n'iru. Ndị ahụ bụ ndị kụtara mmụọ ahụ wee nwụcha, ụna asị na na-ejebe ụka, na na-etinye Holy Ghost fire, Holy Ghost fire. Ụchụ ọ ga-agba, ụchụ ọ na-agba,
ihe eche na ọgwụ dị na ndụ gị, maka na ihe erute ebe a ndị ọzọ agafe ejide gị, you no pass. Uchu ọ na-agba setback, sickness, death, onya bụ uchu nke a na-agba. And so many other uchu. O nwere ike ime nwa agbọghọbịa nọ na be nne ya, nwa agbọghọbịa nọ na ngwurugwu na ọ nọrọ ebe nka nwe ya ajụghị kpọsara akpọsa ka ị na-ele ajụgodi ọ bụrụ sọsọ oyi ka ọ dị mma ime, o nwere ịgafe ni good thing ebe ọ nọ. Maka gịnị? N'ihe eji wee bụrụ odogwu na ngwuru na-emebie n'ihe metosi gị ya, na-efekasị ya nọnsensị mmanụ na mmiri m na-amara ebu m si ebute, na-akpọ ya holy water and olive oil. Ọzọ dị ka ibe ya bụ onye akpọrọ ọrụ na ọ bụrụ na o meziri ife dị n'ụzọ ya, ma mmadụ niile generally emeziri ihe dị n'ụzọ ha na-ebute ụchụ. Mmadụ emeziri ihe dị n'ụzọ ya na-ebute ụchụ. Ụchụ a na-eso gị. But meanwhile, onye fugosi na ịbụ a great person, ndị pastọ fụgasị na ịbụ great person, ndị na-agba afọ mmadụ ezibe ha ozi afụgasị na ịbụ nnekwu mmadụ, mana ka ife mezi na nnekwu mmadụ ga-apụta bụ ife, ị na-ajụkwa ajụjụ. Ịbụ nnekwu mmadụ, o nwere force hafụrụ behind you wee na-ekwu I will make him great, I will make him great, I will make her great. But because you have not aligned yourself with that force, ekwula ebe ekwu. Only fụ onwe gị na mansion, fụ onwe gị na nnukwu moto, fụ onwe gị ebe ị na-agụ millions dollars. Mana real life, brother, you don't get 10 naira. O wee bụrụ gịnị? Ha nwa ya egosi gị na-ekwe ihe bụ, mana ha ya agba gị ụchụ. But once you align with them, eme gịnị? Ifụbazi ife that thing ahụ. Ọzọ dị ka ibe ya bụ ndị akpọrọ ọrụ. Nke ndị akpọrọ ọrụ na-abụ azin amadị m ndị akpọrọ ọrụ nwoke dibịa ma nwaanyị eze nwaanyị nke ha na-adị nnọọ ịma ndụ ha. Oh God, ndị a akpọrọ ọrụ ọ bụrụ na chi onye ahụ esoro onye nso si onye ahụ ike, ije n'ebe a na-ezucha ndị a na-emecha na-ebicha ịga ndị ala ya maka ndị nọ na Lagos, ndị ala ya ndị a na-emecha many of them bụ agwụ. Gaa n'ụlọ ndị ashawo 70% bụ agwụ, mana ha marụ. Onye nke ahụ maintain si na gịnị na ya ma mme ihe a wee na-azọ onwe ya wee megide wee nụọ dị ilulu ife dị n'ụzọ gị. Fanya ebugodo ụzọ, onwe ndị ha na-eme agbacha ya nkịtị, emetụgodi the marriage enjoy for some time, etinye ọkụ. Onwe ndị bụ from the beginning of the marriage all struggle, abanye the marriage struggle, ihe niile struggle, ọya ọ na-aya, a na-agba gị ụchụ. Gịnị ụchụ bụ gịnị? Ihe afụ dị ego anya, ifu ego afụ ihe na-enwere isi abịa were ya. Ọ bụ na ọ bụrụ case bịa were ya, ọ bụ hospital bill bịa were ya, ọ bụrụ ihe na-enwere isi, your money will just be going. Ị na-afụgodo gị ya ihe iji ego gị ahụ wee mee, ịma nwe peace, eme gị iburu hatred. Imechala mmadụ ihe ọma, onye ahụ na-akpọ gị asị for nothing. Ị na-ajụdekwado onwe gị, why is all these things happening? Ọ dị mkpa na mmadụ dị ndụ ga-ahazi ihe dị n'ozi ya. Kịta gị nwa bụ nwa okorobịa na-ene m anya, kịta ị na-achọ ije n'ọnwa anyị ka ị ga-ejeje ikwesị ijeje jụ ese n'isi ya, marụ mmụọ na-eso onye ahụ kwụọ ngọ ka ha hapụ ime gịnị ịghasa gị your marriage. Sister, gị nwa na-eme love kịta, broda na-afụ gị n'anya, na-emerụ gị enu, na-emerụ gị nta, na-emerụ gị igbo kịta ka ị ga-ejeje ebe gịnị jụ ese n'isi gị, jụ ese n'isi broda. If possible, lụọ efe dị n'ụzọ gị nụọ nke broda, so that you have peace. Maka gịnị? Fa dịkwa aghụghọ, mmụọ dịkwa aghụghọ, ọ ya agba gị nkịtị banye. Mgbe ahụ fugo na already commit go onwe gị, dịka commit go onwe gị, nke bụ na ịpụtazi ọ second hand ka ịbụ iwe banye agbaalụ gị film ikirie. They can use that your mother-in-law that love you so much to torment you. They can use that your husband to torment you. They can use that your wife to torment you. They can use anybody to torment you. Kita is the time you have time
to do what? Ịhazi ihe dị n'ụzọ gị. Ọdịnala Igbo dị ụtọ. Ị na-asị na ị na-eje ụka ijekwuru ndị ga-asị gị ka separate gị from mmụọ na maka na separate gị with mmụọ na-eso gị, need is empty in this life. Ịmakwa, if they separate you from those forces, you are empty. Maka ndị na-eje a na-separate, separate, you are just empty in this life. Ọdịnala Igbo abụrụ ihe ọjọọ. Mmadụ ịchụ aja nye mmụọ na-esi ya abụrụ ihe ọjọọ. Mana kịta ị nwere time ịchụ aja, ya achụ aja. Mgbe ọ ya esu eze nwanyị dibịa biko zienu na brother di m anọ ahapụgokwa m, ọ na-esozi, ọ na-achụzi nwaanyị mụ na ya bi na ya, ọ na-esozi nwaanyị ọzọ na street ka ife anyị ga-eme ka ọ nachita azụ. Mgbe ahụ bụzi ọgwụ ka ị na-achọ ịgwọ. Mana kịta na ihe ị nwere imegide ịchụ aja wee clear your path. Ma kwara ama ọgwụ na-ewekwa isi, mara ama ọgwụ na-efedikwa efedi, mana aja na-ekwuru mmadụ ọnụ ya 24/7. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọmmiri. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere gbasara ife nkụzi taa, ma ife na-akụzi mgbe gara aga, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, mana ịchọ ka alụ ọrụ gị ọrụ ma ọ ka agbalụ gị afa, biko dere m message na my WhatsApp number 070-373-11663. Ngwa ka emesịa nụ.